Gọvanọ Chukwuma Soludo ekwugo na ọchịchị ya ga-akwalite ma jigide oke ihe eji mara ndị Igbo. Gọvanọ Soludo kwere nkwa na ime obi Ọnịcha n'oge mmemme Ọfala Ọnịcha nke afọ 2022. Onye nta akụkọ anyị site n'obi gọọmenti bụ Val Mbadogha ji akụkọ abịa n'uju. Dịka ọ na-akọwa na Ọnịcha nwere nnukwu omenala pụrụ iche, Gọvanọ Soludo kwuru na ịdịwanye mma nke mmadụ bụ ihe a na-ahụta n'ime ọdịnala nakwa asụsụ ndị dị iche iche. Gọvanọ Soludo were ohere mmemme ahụ wee kpọọ oku ka ndị mmadụ nwekọta nkwado jikọta ọnụ n'aka ndị Ọnịcha iji wee hụ na ewugheliri Anambra dịka o si kwe na nkwa n'oge mbụ. Ọ gwanwekwuru ndị Anambra na ihe ka mkpa bụ ezi nchekwa bụ nke ga-enyere aka wee hụ na ihe na-aga n'iru. O kenere Obi Ọnịcha Igwe Achebe na Ọfala nke 20 ya wee kwuo na ọchịchị ya bụ nke wetagoro ihe mgbanwe pụrụ iche n'Ọnịcha. Gọvanọ Soludo kpere ekpere ka Chukwu gọzie Igwe Achebe, nyekwa ya amamihe, ahụike na ogologo ndụ. Anyị na-asị na ohere a ka anyị ga-eji we'll go back to our reinvention of our values, the traditional values who make I believe Igbo, the values of hard work, the values of perseverance, persistence, values of honesty. Na akaja na ebutonu mmanụ gede bonyama bụ chairman Anambra State Traditional Rulers Council. Abogede wee bụrụzie nya ma bụ Obi of Ọnịcha. Asị ka anyị kene. Igwe Achebe nke Ọnịcha dịka ọ na-anabata ndị mmadụ bịara ebe ahụ mee ka amata na ọchịchị ya bụ nke ga-aga n'iru ịfụ na obodo bụ nke na-akawanye mma. N'akụkụ nke ya, onye kọmishọna na-ahụ maka ụmụ ntorobịa Maazị Patrick Agamba kwuru na Ọfala Ọnịcha bụ etu ndị Ọnịcha si wee na-ekene chi ha nakwa ndị nna nna ha ochie maka nchekwaba ha n'ime afọ gara aga. Wee kwuo na ya bụ Ọfala nke 20 bụ nke pụrụ iche nyere Igwe Achebe nakwa ndị Ọnịcha. Ọ kọwara Obi nke Ọnịcha dịka nna nke udo nakwa onye ọchịchị ya wetagoro ezigbo mgbanwe n'obodo Ọnịcha. Gọvanọ Soludo bụkwa onye ya na oriakụ ya bụ onye Soludo soro wee bịa ya bụ njem. Ndị ọzọ sonyekwara gọvanọ na ya bụ njem gụnyere onye Chief of Staff nke gọvanọ Maazị Ernest Ezajuru, onye bụ National President nke Anambra State Association of Town Union Ọkaiwu Titus Akpudo, onye bụ Deputy Chief of Staff nakwa Chief Protocol nyere gọvanọ Soludo Maazị Chinedu Nwoye nakwa ndị ọzọ.